Let's watch the Are you not aware? Are you people not aware of what I'm saying? The father of Agboro, he is there now celebrating Yorubas, and you are here killing your people. You are here planning a way to scatter the life of your youth, the grown-up ones. Do you think that we don't know what to do? Do you think that we don't have something hard to do in life? At least I was once a soldier man. Look at me today. I am fighting for my freedom. And that's freedom all I know. And Biafra must be our nation, because Biafra is my nation. I strongly believe these days, before God and Mama Abbas, I will cut her. I will cut the hand. Come go to the reality. I must cut off the hand. That's one thing I believe. And I strongly believe that Chukwu Okike Abiama Yagaleru Goziera Anyi Mmadu dịka Simon Ekpa. Say. Ekekere ligwe ko wa ni chelu licha. Ajala wa ajala. Owo glofo kidide jawa. Owo na nye chele chiche ga lugwa Hausa. Sinda Hausa kwalie. Ha chere anya abuchakwu igbos. Say. Owo na nye jebala Hausa. Sinda Hausa kwalie mo Yoruba si Yoruba kwalie. Say. Ana chere anyị wito ụmụnna anyị. Say. Ma ndị iro anyị ahụ niile ma ụmụnna anyị niile ga-agali hima. Say. Ekekere ligwe ko we ga lụrụ anyị ọgụ ala eka. Say. We ga lụrụ ya n'oria. Say. We ga lụrụ ya n'afọ. We ga lụrụ ya na ngwọ. Say. Simon Ekpa must live for us. Say. Onwero ka ndị iro Yesu wee chọọ ya. Say. Enweta ya. Say. Onwero ka ndị iro Yesu wee chọọ mmadụ dịka igwe pụta ụzọ. Oke nwa n'ala Igbo gbaa gburugburu. Chukwu kabịa ma ya ekwe ka ndị iro nweta gị. Say. Ị ga-adịrị anya ogologo ndụ. Say. Ị ga-adị ndụ wee rie uru afọ ịtara n'elu ụwa. Say. Ị ga-adị ndụ wee rie uru strọgụl a. Say. Ndị a niile na-echere ka ọdịda ya bụ nke ha. Say. Pụta ka m na-agụ eleli isi Zuma the Rock. Ihe aga eri azụ aga eri ya. Say. Ihe aga atalisi azụ aga mụrụ atalisi ya. Say. Ọ bịara egbu ya ga-egbu onwe isi ala wazọ eji nke wee. Say. Pụta ka m na-agụ elisi anyị niile. Say. Isi okwute m niile. Say. Anyị ga-adị ka echi maka echi ada agwụ agwụ. Say. Biafran Mission must be accomplished. Mission must be accomplished. Only but one day. I just want to throw this message because I don't have much to tell you people. But only to tell you and to remind to you that after 14th, 15th, without releasing of Nnamdi, there must be a coffee in Biafra land at large. If I see you on the way, if I get you on the way, your own is gone and you must lose your life. Sure. You must lose your life. This is all I have to tell you people. And I want to still tell you people that I am still coming back here. Again. I will still come back again. In the play. In the show. In the show. In the play. In the play. In the show. Woto puna bode. Woto puna bode. Mekuna yara. This is the message for you people. If you no cooperate, if you no comport yourself, I must keep on killing you people. I don't stand Gidibamo. This is Biafra Revolution. Amen. This is Biafra Revolution. Amen. This is Biafra Revolution. Amen. We are good to go. Good to go, good to go now, Ajwaya. We are good to go, no? Ajwaya. You don't care Nnamdi. Say.